Anyị bido oge awa nke eziokwu n'oge awa nke eziokwu USB driver mode. okuzi anyị batata Olugono a na-ebulukwa mmadụ elu ọkpụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kene Eze-Ana. Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye malije ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye malije ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị, maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị fọnda mbaki, ndị oche ya do fọnda mbaki. Fọdụ sikara aka ụbọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa. Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si n'ọma mme ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi, Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. ka anyị dobiri ya ebe a ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ihe n'oge awa nke eziokwu. N'ụbọchị taata bụ eke, a sị m na eke ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Kpọkwuo ndị ajelu nke Chukwu niile na-eri oke n'ụbọchị eke, n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ka unu nọnyere anyị ma gọzie ndị niile na-esonye n'oge awa nke eziokwu na ndị niile nọ under the influence of my voice n'oge awa, n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ise maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m na soshal midia, afọ echichi mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite, afọ nji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl, dịka nsikwu bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara agwụ and ndị uru-agwu. Ihe niile ị kwesịrị ịma gbasara agwụ na ndị uru-agwu.
ama na ụfọdụ anụbere gbasara ndị uru-agwu ya ka anyị ji bịa n'ụbọchị taa agba nke mbụ ya. Mana bifo anyị gaba n'iru, echefuna maka ọkwa dị mkpa. Ọkwa anyị dị mkpa bụ echefuna na echi niile bụ 6th ka anyị ga-ebido aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jun. Echi niile ka anyị na-ebido nke ọnwa Jun. So ọ bụrụ na ịka chọrọ isonye na aja nke ọnwa Jun a, ị nwere oli tata niile a sherol ịjoin, maka na ụtụtụ echi ka ọ ga-ebido nke ọnwa Jun. Ndị na-esonye bụ na ya bụ aja mbuli elu na aja ịpụta ihe amarugo etu esi eme ya. Mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ọrụ bụ 3 prayer request. You make donation token to the account number. All he gave me. A chat is them na WhatsApp. I want other details I need from you in order to book you. Can go over the Masara Aja. Aja bu Aja ayejire egwu. Ọbụgoro na inwebere ọrụ ego iji arụ ọrụ dị n'ụzọ gị, ị kwesịrị ka ị na-esonye na aja na-achụ n'igwe maka na uru dị ya. Then nke ọzọ m chọrọ ịkọwa bụ na nke ọnwa ndị niile na-esonye na ya bụ aja na 6th anyị ga-ebido sọsọ ndị sonye na ya bụ aja ga-enweta ihe onyonyo gbasara ya bụ aja na mmalite ya. Ụbọchị a ga-achịkọta ya bụ 19th. Anyị ga-ebu ụzọ jee na mmiri jee kwa aja ihe ọnụ na-eri wee jee mere ndị all the elements and all the mystics bi na mmiri chụọrọ ha aja ile ọma wee ya ayịyọ mekwaje ha saraka. Ha mesịa ya gbagọtazie n'ụlọ bịa chụzie aja to entities of powers in the temple. Jekwazie n'ebe nchụaja gbuo eburu anyị ji mesaraka. Nya bụ aja ị nwere ike isonye n'ebe ọ bụla ị nọ all over the group. Distance abụrụ ịbara ya na ọrụ ụmụ anyị na-arụ na temple maọbụ n'afọ anyị na-agba. Ọ ihe kwesịrị ime. Then ọ bụrụ na anyị mesịa ya na nchịkọta ụbọchị ya nwa, ndị niile sonye na ya bụ aja ga-enweta ihe onyonyo etu esi chịkọta ya. Echefuna na anyị anaghị eshi ihu ọrụ na soshal midia. Ọgwa na ị chọrọ isonyere anyị mana ị chọrọ ka akpọ afa gị, dọọ chọrọ anonymous, let me know. Chọrọ ka akpọ afa gị asị anonymous, no problem. Ị ghọtara ya? Sọ ndị anwa bụ ndị ga-enweta ihe onyonyo nchịkọta ya. Anyị anaghị eshi ihe ọrụ na soshal midia maka ọ dịrọ necessary. Nke a nwekwa. So ọ bụrụ na ị chatị na WhatsApp 0805-7837672. I repeat, 0805-7837672. Then, ya bụ nke ihe ya ama. Then ka anyị gabazie n'iru. Ọkwa ọzọ dị mkpa before anyị gaba n'iru na nkụzi a ka ụbọchị taa bụ, ọ bụrụ na ị bụ TV production engineer, chat m na WhatsApp. Enwere business deal nwere for you. Anyị chọrọ iweta oge awa nke eziokwu. Anyị chọrọ inwe oge awa nke eziokwu TV. Ịghọtara ya? Yes. Ọ ihe anyị chọrọ inwe oge awa nke eziokwu TV. Ime etu a esi nwee manual television, ma ọ bụ etu esi wee nwee other channels ị nwere ike ije na ya. Etu esi nwee other channels ị nwere ike ije na ya. Ije na those channel ịfụ ebe a na-akụwa gbasara churches nwere. That is etu esi nwee like something like free to air. Then ịfụ churches nwesịrị their own. He ga-eji weghọta ya ọfụma. Almost all the top churches in Nigeria was in their own satellite television, like Emmanuel TV. I want Emmanuel TV Marriott.
ọ ihe dị etu anwa ka anyị chọrọ. So ọ bụrụ na na-ebu television engineer, you know how to build something like that, you let me know. Ọ bụ na-ịma anya na-ebu television engineer ma ọ bụ na o nwere onye ịma nwere ike imewe ife dị etu anwa, please let the person chat me on WhatsApp so that ka anyị discuss well gbasara ya. Anyị chọrọ ka anyị weje oge awa nke eziokwu, and all our teachings and our music and all our musics and the rest of them, all our musics and our YouTube, our musics. I will na Ugochi tubelu movie production. I will garabana afọ maka comedy. I will Nollywood branch of it. Then I will musical. So I chọrọ ka anyị bukọta ọnụ as a TV. So ọ bụrụ na ị nwere idea ihe gbasara ihe m na-akọwa ihe, then you let me know. Whether ma ebu the engineer ma ọ bụ na ị nwere onye ma anyị ya ọfụma. Ka anyị nwee social media presence, as in that cable television presence, the way ndị ụka ndị ọzọ si wee nwe their own. So ọ bụrụ na ị nwere n'ime onye nwere ike inyere anyị aka on this regard, please let me know. Then ka anyị banyezie na nkụzi anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa. Nkụzi anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa bụ nkụzi gbara ọkpụrụkpụ gbasara agwụ. Ihe ị kwesịrị ịma, gịnị bụ agwụ? Ka anyị bidogoro na gịnị bụ agwụ. Agwụ bụ onu Igbo, mana agwụ bụ etu mmesi kọwa ya ka ị nwee ike ghọta ihe agwụ bụ. Agwụ bụ spiritual forces nọ behind every man's gift. Onye maka nna akọwara ihe wa agwụ. And akọwago m ya, ọ dịgwu na ancient book, na gift of a man make it away for him. It's only a gift of a man that will sky catapult any man. All your gift ka ị ga-esi na ya wee dee ude. All your gift ga-eme gịnị? Ga-enye gị ego. Maka na akụwago m si na ihe a kpọ legal tender bụ ego, bụ language of human. Language of human. N'ihe mmụọ ga-emere gị bụ ime ka ya bụ ya gift anwa. Because as a human being, ọ ga-enwerịrị aka ọrụ gị ihe ị na-eme. Ọ na ihe ahụ ị na-eme ka a ga-esi wee gọzie gị. Ihe ahụ ị na-eme bụ aka ọrụ gị. O nwere ike ọ bụrụ azụmahịa, o nwere ike ọ bụrụ ọrụ aka, o nwere ike ọ bụrụ ihe ọbụla ị na-eme. Ọ na ya ka a ga-esi wee gosi gị. So kedu ihe m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na a ga-agọzirịrị gị. And etu a ga-esi gosi gị bụ nọọ ihe ahụ bụ akara aka gị, ihe ahụ ị kacha mara eme ka a ga-esi na ya wee gọzie gị. So nwere na-achịkọwala gị na ihe ahụ ị kacha mara eme, ihe ahụ ị kacha mara eme nwere mmụọ n'afọ maka ya bụ ife. Ihe ahụ ị kacha mara eme nwere mmụọ n'afọ maka ya bụ ife. So ụmụ mmụọ niile anwa ndị gị na ha sobi ụwa bụ ndị otu gị, bụ ndị iyi ụwa gị, ya spiritual associates and your spiritual forces. Then you need to recognize her and bring them together. By bringing them together, you harmonize their work. Ka ha na-alụkọ ọrụ dịka one unit.
in order to uplift you. So I harmonize iwota ha tatu onyinye anwa so gị bịa ụwa. Onyinye ụfọdụ so mmadụ bịa ụwa nwere ike ịbụ onyinye si na be nna gị ma ọ bụrụ onyinye si n'ikwu nne gị. O nwere ike ịbụ onyinye si be nna gị ma ọ bụrụ onyinye si n'ikwu nne gị. Onye agbata n'ihi afọtụ ndị mmadụ, o nwere ike ihe ọ na-emekarịcha ọ bụrụ ihe eji mara ndị ikwu nne ya ma ihe eji mara ndị ikwu nne ya. Nwekwa ndị na-abụ na onyinye amara ha na ha na-eweta nwantịntị ebe a nwantịntị ebe ọzọ. O nwere ike ndị ikwu nne ya amara ha na ụdị ihe dị etu a ka mma asụ. O nwere ike ọ bụrụ ezinụlọ bụ na ikwu nne na ha lụrụ ndị agwụ bụrụ dibịa n'ikwu nne ya, abịakwa n'ikwu nne ya abụkwa ebe e mere dibịa. Ọ dị very possible na onye dị etu a nwere ike ịbụkwa nnukwu onye agwụ. So yanwa agwụ anwa na-esi n'ikwu nne maọbụ n'ikwu nna maọbụ n'ikwu nne nne maọbụ n'ikwu nna nna, mana kwuo ebe agwụ bara uru a ga-harmonize ya, nye ha direction of purpose. And mgbe anyị harmonizere ya, ha ebido lụbalụ ọrụ for ya upliftment. Yọtara ya? Ebido lụwa ọrụ for ya upliftment. Ebido lụwa ọrụ for ya upliftment. Yọtara ya? Ebido lụwa ọrụ for ya upliftment. So onye bụ ihe ị ya amata. So ha ebido lụwa ọrụ for ya upliftment. Then abịaja na ya bụ ndị agwụ a na-ekwu maka ya. Ọ bụrụ na ị harmonize ya ndị agwụ gị, chịkọta agwụ gị ọnụ ka agwụ gị chịkọọ ọnụ, then o nwere ihe ị ga-eme. And let me warn you first. Nwaanyị anaghị anụrụ mmadụ agwụ. Nwaanyị ụdị nwaanyị ọsọ onye bụrụ sụgwa ya bụ na ịkpọrọ ya nnukwu nwaanyị, ọsọ ya na-ekpọrọ ya eze nwaanyị, mana agwa ngịrị nwụrụ nwaanyị wee eze nwaanyị. Ihe a bụ illustration ndị Anambra ji wee kwanyelụ nwaanyị ugwu maka ihi na ọ na-arụla eze nwaanyị ọrụ, a na-akpọzie name derive from that eze nwaanyị does not mean na nyanwa na onwe ya bụ eze nwaanyị. No. Ije n'obodo dị iche iche like ndị Imo na-akpọ ha ndị owu mmiri. Ịghọtara ya? Ije Nsụka side were afa ha na-akpọ ya, ọ bụrụ eze nwaanyị. Also Anambra may invent that eze nwaanyị. Abịazi ọ dịzie ka eze nwaanyị ọ na-arụziri ndị ọzọ afa maka na ọ bịa sound all sweet. Ịghọtara ya? So mana m ọnọgwe m prefer ịkpọ onye anwa nnukwu nwaanyị. Yes, ọ ihe m prefer ịkpọ onye anwa, mana enwere m ike refer to eze nwaanyị ịmalụ na ọ bụ ka i wee ghọta ihe m na-ekwu. Now ọsọ ya bụ na onye a bụ nnukwu nwaanyị. Nwaanyị anyị nwere se n'ebe a na-ekwu okwu gbasara agwụ. Ghọtara ya? Agwụ maka na agwụ wụ masculine spirit. Yes, o nwere obodo ụfọdụ nwere ụbọchị ha ji arụ agwụ. Nwe obodo like Ọba na-eji ụbọchị Afọ wee na-arụ agwụ. Ịghọtara ya? Anyị nwa bụ Oraifite na-eyuzu ụbọchị Eke. All a masculine forces because they are force like the early beings. Ha bụ ndị na-arụ ọrụ n'ikuku. Onye agbata na ebe ọbụla a na-arụ agwụ, all are traveling spirits ka agwụ bụ. Ha na-abịa abịa, ha na-ekwute ekwute. Ọ bụrụ na onye agwụ na-eme ihe na-emebiri ihe, ịfụrụ ọ na-agwụ ọnọgido nwe mgbe o ji ọnọdụ ya ji aka njọ, ọnọkọta ọnọdụ ya dọtụkwa obere mma maka ọ na-abịa abịa ọ ikuku. So onye kpatara ebe ọbụla a na-arụ agwụ, agwụ na-enwe ọpụpụ na mbata. Ebe ọbụla a na-arụ agwụ, arụcha alụghị agwụ ikwu nne nne, ọrụghị agwụ ikwu nna nna,
ịfụ na a ga-arụnye ọpụpụ agwụ na mbata agwụ. Ọ bụrụ na agwụ alụrụ n'ala ka agwụ a na-alụ n'ala na be nna mmadụ, and ịfụ ha n'ebe ọbụla alụrụ agwụ, mmadụ ama agwa gị na alụrụ agwụ ebe a. Saịdị be anyị na-eyuzu ogilisi ya. O nwere saịdị Igbo iyi eje, ọ bụrụ ndị na-etinye ọgbụ na-eche ndo, ọ nkwa ndị na-etinye ọra, o nwere ndị na-etikwa ọra na-anata ife ọma. So ndị ọbụla nwere otu ka ha si eme ya, mana agwụ abụrụ ife a na-ezo ezo. Ọ bụ saịdị anyị lụcha agwụ, a na-enwe ihe dị ka ọkụ ma ọ bụ ite mmiri, ịghọtara ya. So ji alụkọ ọrụ, yes, ite anwa ma ọ bụ ọkwa mmiri ga na-abịa steady. Then abịazie n'ịrụ agwụ, o nwere ndị na-eji ọkụkọ, maka na ebe ọ na-alụrụ agwụ a ga-egburiri ọkụkọ oke ọkpa fọ ndị oke agwụ, gbuo nnekwu fọ ndị inyom agwụ. Then ịmụ iwezi ego ebu egbuchi oke ọkpa na nnekwu fọ ndị oke agwụ na ndị inyom agwụ, igbuzi ebu adago ka ha dewe ude, ka ga nwa na-ede ude. Mgbe m lụrụ agwụ, alụrụ m agwụ, rụcha agwụ, wahapa aja the same day. Ọ bụrụ na onye chọrọ ịrụ dibịa, bọsị agha a na-alụrụ gị agwụ, ndị ikwu nne gị ga-anụ ya, ndị ikwu nna gị anụrụ ya. Taiti onye ya reprezentị onye isi agwụ n'ikwu nne gị na onye isi agwụ n'ikwu nna gị, ha ga-anụ ya. Ndị ikwu nne gị wee kpere gị ekpere, wee dụọla uchi, wee ekpere na ọ ga-adịrị ha nwa di ya na ha mma. Ma ihe ọ bụla iwere, ọ bụrụ na ahịfịa ka ị wetara, na ọ ya akasịrị gị. Ọgwa nnọọ nzu ka ị tụrụ nzu, tee mmadụ nzu si ya dịrị ya mma, na ọ ya adịrị ya mma. So na-aya enweriri etu ndị si ihe ndị ikwu nne gị ga-anọ wee dụọrụ gị ọfọ. Ndị ikwu nne, onye ikwu nna gị bịakwa ọgọrụ gị ọfọ nke ndị ikwu nna, ịghọtara ya. So a ga-enwe blessings na nkwubi okwu ga-esi n'ikwu nne gị wee si n'ikwu nna gị as empowerment. Maka mbọsị ha na-agọzi gị dịka nna gị ochie na gị ọnwa di ya na ha, na ị ga-ejere obodo, na ị ga-anara obodo, na udo obi ga-adịrị gị. Na prọfeshọn anyị na-aba na ya dịka ịbụ onye na-azụ ndị mmadụ ndụ, na ị ga na-azụ ndị mmadụ ndụ, na ị ga-edu ude n'ọrụ a, ha ga-agọrọ gị ọfọ. Ndị ikwu nna gị ga-agọkwuru gị ọfọ. Ụbọchị mmeri emerụ m ya ọfụma, maka na imeghị ihe gbasara agwụ ọfụma, ị ma apụta ife. So ụbọchị ya nwa ndị ikwu nne m wetakwara ọfọ. O nwere ọfọ ndị ikwu nne m wetara iji wee sị m nwa di ya na gaba n'iru, ma nzu ma edo di ya, gaba n'iru na ọ ga-adịrị gị mma, na ị ga-edu ude, na ị ga-apụta ihe, na ị ga-esi n'aka gị tọọ ọtụtụ ndị mmadụ na-agbụ. Ịghọtara ya? Etu a ka esi m ya. Ha nyekwara m onyinye ndị ọzọ dị iche iche. Na onye ikwu nna m kwa nọkwa ya wee dụọ ọfọ, kpọkuo agwụ ndị be nna m ha nọnyere m n'ọrụ a. Ịghọtara ya? Emesịkwara ofu enyi m nwoke jikwa ọfọ arụsị, bụ enyi m nwoke kwudoro m dịka dibịa, nọkwa ya bọsị ya nwanyekwa m ọfọ nke ya asa ọfọ enyi. Ọfọ niile anwa nyara na ọfọ agwụ m ka ebukọrọ ọnụ, o wee bụrụ ukwu ọfọ agwụ. Ịghọtara ya? Nche ịrụ ọrụ ekwupụta m ya, ma ọ bụ na m chọrọ iji eje n'ihu agwụ ekwupụta m ya bụ ọfọ. Elefu anụ ụbọchị a na-eme ya, ụbọchị a ka a ga-enyewere uri ike nga agwụ. A na-enwe ụkpa agwụ ji ebute ife ọma. A na-enwe ụkpa agwụ, a na-enwekwa akpa agwụ. Akpa agwụ a ka ọ na-agba, ọ bụrụ mgbe gboo dibịa jebe mishọn, ọnya ya n'ahụ, tichazie ụfọdụ ihe ndị ọzọ dị ya mkpa n'ime ya, ma akpa agwụ wee bunye njem. Ihe niile abụ akpa agwụ ji ebute ife. Ịghọtara ya? So nwee ike nga agwụ. Ọnya ka ọ ya abụ, ọ bụrụ na m chọrọ ije gburu agwụ m ihe, ewere m ike nga agwụ chebe n'ihu agwụ, nje gbuchagharị ya ihe, werukwa m ngwongwo ya, bugakwa ọfụ ya, bugakwa n'ụlọ ọrụ.
ịghọtara ya etu a ka esi akwado dibịa ụbọchị ahụ alụchara m ha gwa nwa ọbara ọgbọgwọ na-alụ ọrụ akwa iburu dibịa alụchara m agwụ mana ọ na-ụbọchị ahụ alụrụ m agwụ anwa ka m nwara akpa aja ibu dibịa ụbọchị ịgba akpa ihe anyị na-akpa akpa aja n'ọdụ ka ụbọchị a na-echiwe mmadụ dibịa ụbọchị a ka ọ ga emesịa ekonye ya akpa agwụ maka na ọ bụrụ na ọsọ agwụ nkịtị ka ị lụrụ iri idoro m akpa agwụ na ọ bụrụ na anyị na-awa akpa aja ịwachazi akpa agwa ka anyị ihe niile binyezighị akpa maka onye nchụaja ya na ụbọchị ahụ ka echiwere dibịa ụbọchị ahụ ka bido ụbọchị ahụ gwachara akpa aja ka m bido tụma nzu 7 ụbọchị ahụ ka m bido tụma nzu 7 ghọtara ya so mana ihe m na-atụ nzu na-anwụ 9 ihe m ji atụ 9 bụ na m nwara akpa aja bụgo 7 nchi ọzọ 8 mana maka ihe na ọzọ nchiri igbo ọzọ ana ọzọ Eze-Ana na-atụ 9 ihe m na-atụ nzu na 9 ihe pụtara ya bụ na ofu nke merie 8 weta ofu nke njichi ọzọ ọ bụrụ 8 nke nji efe ana maka na Eze-Ana bụ onye na-efe ana nke nji efe ana atụkwara m ana 1 ọ bụrụ 9 ịghọtara ya ọ bụrụ na for any reason now kacha nka bụrụ okenye arụsị mbe nna m atụwa m 10 ịghọtara ya so ọ na-esignify ranks then ọ bụrụ onye ka m bịara ikwuta mana ihe chọrọ ịkọwara gị bụ ihe gbasara agwụ now mana n'uto n'ụwa ha nọ na ya kịta na-erigo ndị be anyị front and back n'oge nke m adị m privilege na mụ convinsiri ndị be anyị o nwere ike abata n'ikwu nne gị ebe ahụ ị gwụrụ ga ndị a na gọọ ọ bụrụ na nwanne nne gị bụ onye karizim ma ọ na onye watchman obviously onye ekpere gị ekpere anwa nna ochie kwesịrị ịbịa maka ihe na ọ ya apụta ya onye n'ọdịnala ten forget him ọ bụrụ iwu nọ na famili anwa ihe dị mkpa bụ na ịchọtara onye ọzọ bụ onye ọdịnala na that clan ịghọtara ya onye a kwudoro gị anwụrụ na-abịa na be nna gị ọ bụrụ na be nna gị bụ ndị eriri eri chọwa ofu okenye na ụmụnna gị ọ ga-akwụdoro gị gụọrụ gị ofu ụmụnna ịghọtara ya mana ọ bụrụzie na ị chọrọ ịrụ ọrụ dibịa mana na-eriri ndị ikwu nne gị niile from A to Z rie ndị ikwu nna gị niile from A to Z and then ijego mee nkwagharị yọcha ahụ nwere onye kwerenụ that will not stop you from ịrụ ọrụ gị ị bịa ịgwa gị etu a ga-esi mee ya ịghọtara ya enwekwara agwụ nwere ụka daba m dị iche iche then enwechara m okwu na iji agwụ enwere m okwukwu agwụ ụdị ma ọ bụ na ịbịatara na ezinụlọ bụ nna gị ọ bụrụ ezinụlọ ndị eriri eri front and back na ha ma ekwedo sef ka alụọ agwụ n'ala ịbịa enyere nga aka gwa gị etu a ga-esi bie ime ihe n'ụdị okuku nwa okwukwu agwụ ịlụgba ọlụ gị ọ bụrụ na ibido debe ude ndị niile ahụ ajụrụ ajụ ga-eme gịnị ga-ekwe ịghọtara ya ndị niile bụ ndị ikwu nne m ha ndị niile jụburu ajụ kịta ha ekwerugo ha na-abịazi so ịpụta ha n'ihe ndị niile kwere ekwe jụrụ ajụ ga-ekwe ịghọtara ya so ịpụta na onwe gị ọ bụrụ ihe ya ejesi ka ijeta onwe ha afụ no ndị jụrụ ajụ ga-emecha kwelụ ghọtara ya ndị jụrụ ajụ ga-emecha mee gịnị kwelụ onye ahụ ihe ya ama so ịrụwa ọrụ dịrị gị so kiri ihe na-achịkọwalụ gị bụ na ị ga-emecha dee ude mgbe ị debeziri ude ọnụ kwuru njọ ga-emecha mee gịnị kwuo mma ọnụ kwuru njọ ga-emecha kwuo mma so ihe ị ga-eme bụ ịgba mbọ rụwa ọrụ dị n'ụzọ gị ghọtara ya ịrụwa ọrụ dị n'ụzọ gị ọnụ kwuru njọ ga-emecha kwuo mma n'ebe ị nọ ọnụ kwuru njọ ga-emecha kwuo mma so ihe gịnị ka m na-agwa gị bụ na ihe m na-akọwalụ gị bụ na n'ihe ị ga-ebu ụzọ mee bụ afta ka ịlụcha anya bụ agwụ merụcha bido ihu ọrụ gị den mana ọ bụrụ na na-arụrụ gị agwụ na be nna gị ọ bụrụ ka iwu nọ ya be nna gị ọ bụrụ na be nna gị erutere gị mana ị gotara ana ebe ọzọ ị chọrọ ịnọ wee lụọ ụlọ ọrụ enwekwara ike na ebe a wee lụrụ gị agwụ ọ bụrụ iwu nọ ya bụ na ngwuru be nna gị
ịnya ihe na-akọwa ọrụ nwere ike ịma na igoro ego n'ebe ọbụla arụ ọrụ gị agwụ ebe ahụ. Mana ọ bụrụ na arụchara gị agwụ, o nwere ihe a na-akpọ ụrụ agwụ. Yes, mgbe ahụ arụchara gị agwụ, ụrụ agwụ ahụ na ha na-anọ n'azụ agwụ, ndị ụrụ agwụ. O nwere ihe imelụ ka ị gbara ahụ ndị ụrụ agwụ. Ndị ụrụ agwụ a bụ ndị na-emebi agwụ, maka na ka ị na-harmonize ka ndị niile agwụ niile chịkọọ ọnụ nọ in harmony. Don't forget, we are living in the world of gross matter. Then ọ nwere ndị ụrụ agwụ nọ na-eche ka ị mee any mistake ka ha mebie agwụ gị. Ndị agwụ negative energy. As long as you are living in this world, not everybody will like you, and not every spirit will be ready to work with you. A ga-enwerịrị the negative ones. All the negative ones a ka ọdịnala Igbo kpọrọ ndị ụrụ agwụ. Ihe ụrụ agwụ, agwụ destroyers. Their own is ụrụ to spoil something good. A na-akpọ ha ndị ụrụ agwụ. So mbọsị ọnwụ na-arụchara agwụ n'ala, a ga-recognize kwa ndị ụrụ agwụ because they exist. So etu ka esi eme, etu esi eme ndị ụrụ agwụ bụ mbọsị arụchara agwụ, a na-eweta obere ọkụkọ, daizi abụ nwoke abụ nwaanyị, ụmụ obere agbọghọ ọkụkọ. Eweta agbọghọ ọkụkọ, ha na-eji aka ekpe egbu ya. Yọtara ya, daizi instead of ijiri ọkụkọ n'aka ekpe were mma aka nri wee gbuo ya, ijide ya n'aka nri, ọkụkọ a n'aka nri, were aka ekpe wee gịnị wee gbuo, igbucha ya, tụpụ ya. Ọ bụrụ na o tichaa, ị ga-ewere aka ekpe were tụpụ ya n'azụ ebe e dewere ndị ụrụ agwụ n'azụ agwụ. Ebe a ka ọkụkọ ahụ ọka a na-eri eri, ebe a ka obere ọkụkọ a ga-anọzi wee leka adịchụkwuru ha. Ịnọkwa ọ dịghị ka na-eghọtarọzi na-echekọrọzi ọnụ na agwụ anụchọzi ọrụ. Ịma na ndị ụrụ agwụ ga-emebe gịnị, aghasa abịara ka aghasa adịghị ihe, jikwa gotakwa obere ọkụkọ awa gbukwara ha bụ ndị ụrụ agwụ, ji aka ekpe mechitụkwara ha. By then ime gịnị, ịchụpụrụ ha aja ka ha jebere onwe ha. A na-eme nke from time to time. A na-akpọ ha ndị ụrụ agwụ. Ya ji n'aka na nwere ihe mmụta taa. Ọ bụrụ na ọ nọkọta ihu ọrụ dị ka asị na ọ na-akpọchi, ije chụpụrụ ndị ụrụ agwụ. Maka ndị ụrụ agwụ, ị ga na-anọkwa na tụpụrụ ha oke ha. You cannot win them. They are spirits. Ihe ị ga-eme wụ echụpụrụ ha aja. Ịghọtago, hapụzie ha n'ọgụ na ndị mmụọ, chụpụrụ ha aja, merekwa ihe na-aga n'ihu. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, sendịalụ m meseji na WhatsApp, maọbụ na ịchọ ka agbalị gị afa miri emi, sendịalụ m meseji na WhatsApp 0805 7837672. I repeat, 0805 7837672. Ịnwe ọchịcha vidiyo, biko metụ aka na share button. Na-enwere nwanne gị ma nwanna gị ga-esi na onu a dara taa wee nweta nwere onwe. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwe m okwu ngozi n'isi ndị French anyị, ndị enyi anyị all over the globe, na ndị niile ga-abịa across this message. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwe m okwu ngozi n'isi ha. May they receive blessing, may they receive favor, may they be liberated. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ka amara na udo na ọrụ ebube nke onye nwe anyị nọnyere unu niile, bido kịta ruo mgbe ebighị ebi. Ya gazie n'ọfọ, ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile. Daalụ.